is the Center for Research in Igbo History and Culture. Today is Saturday, the 8th of May 2021. And we're here at the Palace of the Igbo of Okija. This for you, my listening. October the 2nd of May. Today is Saturday, 8th of May 2021, here at Okija, in Anambra State. Okija is presenting Kolano to His Royal Majesty Vessel the 2nd of May. His colleagues. Two cultures are meeting: the culture of Umweri, Anambra State Government area, and the culture of the people of Okija.
maka ihe niile anyị na-eme ya maka anyị na-echekwa were eme ihe ndị ọzọ anyị na-emegbe ọnụ ka anyị na-etu maka nke o kwuru nke na-emezughị o Chineke ọgụ ọnwa obiru wee duru ụmụnne anyị ndị a bikwa n'akụkụ mmiri ebe niile wee dufetakwa ha n'akụkụ mmiri ebe akwa maka anyị ji abili okpere mmiri wee sị na anyị na ha ya emekọrịta o Chineke a sị na ihe ibido tata na ihe ebirikwu ya megwe ya n'isi a sị m ụzọ ị na-emeghe tata ya bụ ezigbote ụzọ a sị m ọnwa ha bụ ụzọ nkwa ya bụ ụzọ mmiri a sị na ọya ha atachi atachi a sị na ọ ya emeghe karịa ka anyị na-afụ dị ya tata a sị Chukwu ndị na-aba na-eje ije a ndụ ka ihe enye ha ihe ọma ka ihe enye ha ihe ha bụrụ obi ka ihe enye ha maka nkịta dara a na-agọzi ndị mmadụ na ọya o Chukwu ihe ha bụrụ obi tibere ha ihe ọma ka anyị na-achọ ihe ọma ihe ya afọ anyị ihe anyị eri ihe ya batara ihe eri anyị ha fụnata anyị afọ m ajọ mmadụ amoosu oru amoosu Igbo anyị ha afọ anyị ntụ na ahụ isi ike ka anyị adị na-afụ onye fụkwa n'ụnụ otu ihe mere nwe ya sị m ihe mere nwe mekwa ya a sị m oruru mpozi ibi ya fuo onwe ya anụ ọkụjakwu n'obere a na-akwa na ana mmanụ anụ n'egwu n'ọrụ ọsọ m na-ene anya mụ na anaghị afụ ụzọ ọ bụrụ na ha meghesi anya ya ike n'anya afụ mmanụ anụ n'egwu ebe a bụ ebe a na-abịa ehere abụ a sị m uche unu nara onye afọ ihe onye ajeta na ya ihe ọgbakọ ya bụrụ na onye butere ụlọ nkọcha ihe a nwere iko ya butere ụlọ ihe wetara oge ihe inu ime ọbụla a sị m onye ọbụla ọ bụ ihe ụnụ na-abịa ebe mkpụrụ ebe ahịa emechi ụlọ ihu a sị na ihe emechi ụlọ ihu ihe ụnụ tụrụ anya n'aka ya ka uli afọ Silence. That's why I do it. That's why I do it. Ndụkọ ụlọ ya afọ ụmụ ụnụ niile asị na ha na-aga n'ihu ebe ọ bụla ha nọ na ndị ike na-arụ ọrụ maka n'ihu na asị na ha na-aga n'ihu ọkụka anyị ha nwa ha na ntụ ha nwa ha ha nọrịta na azụ ha ya na-agba n'ihu abịa n'ihu asị na ndị nke ya akwụkwọ ọba na-agụ agụ asị na ọ ya abagha n'isi asị nke ọ dịrị na alụ mma Jesus Christ. I kwesịrị ịma na-ebi ihe na-adị ka ọ na-adị mmiri ebe ọ na-akụrụ ohu ebe ahụ ebe ọ na-agbafekwa itoyi na-egwu enwe ebe gbapụtara efu ya fere ya ọkwụsịkwa ya ndọpụta ebe ọzọ gbafere ihe ọma dị n'ọkịta ebe ọ bụ dị ihe ọma dị ọjọọ ya adịkwa ya maka unu nwere arụsị mana o nwere ebe o yeje n'afọ arụsị ụlọ abịa ọgụ ji ọzọ n'afọ abịa kọnzọtụ ya ndị jere anyị ozi a ka ebe okwu dịrị nọ ọ bata ya nke unu n'ụlọ ọjọọ Tante cabinet na wo Paulo wa Paulo Culture, we are the palace of Igwe of Okija in the Ihara local government area, Anambra State. Today is Saturday, the 8th of May 2021.
Remain with us, remain with us. We're bringing you a lot of videos covering marriage ceremony, traditional receipts, music, dancing, fashion, and different manifestations of the culture of the people of Okija in Ihiala Local Government Area, Anambra State of Nigeria today. Remember to press the subscription bar to subscribe to our channel so you'll be able to follow the rest of our visit to Okija today and other events, programs and activities relating to the culture and the history of the Igbo people of Nigeria.